Kedu ụdị ọrụ ọ na-alụlụ gị? Ọ na-eme gị sex girl. God have mercy upon us. Gị na sex girl gị na-ayị. Onye nwe nwaanyị dị na for the party na ịchọpụtago na nwunye gị gbalụ n'ilo ịkwụsị ili nri ọ na-esi n'oge egbu gị. Na dibịa di mmiri etụrụ ya ime na mmiri wee wepụ ya na mmiri. Onye dibịa ahụ bụ asị ka ọ na-asị. A nụrụ na Chidi dị na nwaanyị ọsị ya bụrụ nwunye gị. Ọsị ya bụrụ nwunye gị sị gị ka unu were kwiki imekwenye na Chidi gị imere ndị spirit nọ na Chidi agba ọsọ. Solution to ndị dara iwu mmekọ nwoke na nwaanyị. O nwere nke nna ekwutara o nwere nke nna echetara wee kwue ọ bụrụ na iji ile gị wee na-asa nwaanyị efele ị na-ada iwu dị na mmekọ nwoke na nwaanyị ọ ga-eme gị affect ọ ga-ayasa ihe ị na-eme. Ọ bụrụ na ị na-emebu were akwa ka ị na-ovu ose iweta agwa iwe nye ya nụ kpọkwue ndị ichie be nna gị kpọkwue ndị ọgbọ gị kpọkwue mmụọ niile dị na be nna gị sibe na ọ bụ iwu na ịdalụ iji ile gị wee sa nwaanyị efele na ọnya gị ị na-agbalụ na ị na-ana ovu osi ya tinye ya na otube gị iwe iti ilue na akpịlị gị ebe a ịbụpụ asọ pụ a ime anya ọzọ ugbolo na-anọ ka ihe eme ya imezi anya iwele ebe atọ nụọ n'isi gị ugbolo na-anọ ịmafuo anya imetụ ya niile gị tọnụzi ya n'isi gị ịmafuo anya iwelu mmiri kpochapụ ọnụ gị menye gbochi ọnụ gị ugbolo na-anọ wufue dị mmiri. Den ọ bụrụ na ị malụ na idinago nwanne gị na-amara ama maọbụ na idinala onye ụmụnna gị nwunye onye ụmụnna gị maọbụ na idinala ada gị nwaanyị ihe eme public confession. Ọ bụ na ị mere public confession ọ ma ndaba ihe akpọ olile mmadụ na famili unu mmadụ na-abụ maọbụ ịtọ maọbụ ịnọ ịgwaba ihe imelụ kabakwụọlụ gị asọ sị gị imele alụ egwu ha anya deti na-ereduzi ịkpaza ndị na-akpụ ala kpochapụ alụ. Bedị na be anyị o nwere ebe anyị na-akpọ ịta igbu ọkụkọ a na-eje n'aja na rụọ anya bụ ebe eji eme ya edogwaji anya ụna ata anya ebreki ya dị kọs ka ọ daa kọs na alị gị untimely death ma kọs alị gị hard work in the future. Nya bụ ibe nsị ka m gba gị ọ bụ na ị na-edina nwunye mmadụ jiri nwayọọ ka ị kwụsị ya. This particular part now bụ questions and answers, so ajụla a lot of ajụjụ na the video, so ị ga-amụtakwa ihe na ya. Hello. Good morning. Wee tonu ka anyị na-anụ ibe ị na-ekwu o. Good afternoon. Daalụ ka gị mee. Wee tekwuonu ka ndị ọzọ na-anụ ibe ị na-ekwu o. Daalụ. Biko nwere nche eju. Gaba n'iru. Ọ na ị nwere enyi nwaanyị na ebi nwaanyị chọrọ ịnụ. Voice gị dị very down. Very down. Ị na-adị na-ekwu. Mgbawu okwu ya. Ọ bụ na ị nwere enyi nwaanyị ọ bụrụ na enyi nwaanyị ahụ mere abortion. Ọ bụ maka o mere abortion ahụ o mere ọ ya na-emeghị afe ọkwa na ọwụ na ọ na-arụrụ gị ọrụ. Nyakpụ alụ. Ọ bụ na ị na-etisi na o mere abortion nyakpụ alụ. Ọgwa na ọkpụ ọ dị arụ bụ na ya na-awụ ya emeghị afe. Nyakpụ alụ na gị abụzi ya bụ na alụ. Ọrụ na ọ na-arụrụ gị ọrụ. Kedu ụdị ọrụ ọ na-alụlụ gị? Ọ na-emere gị sex girl. Ọ na-eme gị sex girl. Gị na sex girl gị na-ayị. Ọ na mụ na ya na-awụ o mere abortion. Ọ na-arụ ọrụ na shọpụ ọ ga-emekwa gị afe. Ọ na-alụ ọrụ nke a gbasara gị for the party na nke na ya na-ayị nya jee kpụọ alụ. Nke na sex girl gị yiwa ịma na ọ ya afịakwa Chidi gị arụ ịdị na-aga o. Ma ọ bụ na nke na sex girl gị na-ayị. Hello? Ekene m. Nna m daalụ gaa ka ime.
wetapụ ọnwụ na o nwere onye chọrọ na-etiti anya ụmụadị agụ mee ka o dinara nwanne ya nwaanyị mana ọ bara aba ọbala aba ọbaghọ nke a bụ nke dịla ụmụazị aja na amarọ nke a na-emecha akpụ arụ famili arụ nye ka m gwa gị na nke ahụ abụrụ alụ nke a bụ nke dịla ụmụazị o for the fact na ọ bara aba o nwere ife ọ bụ nke ahụ nwere ife ọ bụ hello nna anụ mana ị na-ekwu ihe a nwatakịrị nwaanyị mụ na ya na-eme enyi ndị na ya mụtarachi ego na kemgbe ahụ ihe m na-eme aghachachala kemgbe adị m ka chọrọ idokwa. Ọ bụ nwa gị nwaanyị ka ị dị n'alụ ka ọ bụ nwata be gị? Awụla nwa m nwaanyị, ọ bụ enyi nwaanyị. Enyi gị nwaanyị? Oge ị dị n'ala enyi gị nwaanyị ibi na-eme ya saa? Ndị na-arachi amụ ọ dọkụtara na chedi mụrụ egwuregwu ihe dị na ya ebe chedi. Ị nọ n'ime chedi gị wee dị na nwaanyị? Jee na chedi gị ka ị gbuo alụ. Ihe agba ndị na-akpụ alụ duluba jee chedi ga jee kpochapụ alụ. Mmụọ eji eme biznes na-asị ya nsọ. Mmụọ eji eme biznes na-asị ya nsọ. Ọ nọ dịkịta ka mmadụ idinakwa nwaanyị na moto. Ọ na-asị m na ọ nwere ebe ọ mee. Olesi m ịchọ ka moto akụọ njin. Ị ya achọ ndị na-akpụ alụ duluba jee na chedi gị kpụọ alụ. Sọsọ alụ ka a ga-akpụ, alụ ka mma ala ị ga-akpụ na chedi ahụ. Wala akwa nachapụsị anya wala uyom ọkọ kpochapụ a ga-akpụchapụ ya alụ. O nwere any two ways about it. Onye bụ na chedi ga stand kwa because mmụọ na control that business agbago ọsọ. Unu emelugo imelugo mmụọ. Agbago nwe ndị na-akpụ alụ jụọ ese ga-agbago ndị na-akpụ alụ ịkpọlịva jee na chedi gị kpochapụ alụ. Hello. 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 Good afternoon. Good afternoon. Dalu gagi ime. Ngaju agade chọrọ ịjụ. Ihe ntụrụ bụ na ewekwa n'iwe. Ngagaba n'iru. Obodo dị aka. Onye ikwu nne m, onye ya na nne m bụ the same father and mother. So, edinakwalụ m ya ọ ya bụ ka mụ amalụ ya ga-eme ya. Onye nne na nne gị bụ the same father and mother. Alụ ka ọ bụ. Ihe ejekwa ka ịkọlụ ndị ikwu nne gị ka amalibe a ga-eme. Ndị di ya. Okay. So, ọ dị na ndị kọlụ ndị ikwu nne ndị kọlụ na-adịrị mma. Jee gwa ndị ikwu nne gị kaba gba gị ibe ị ga-eme na o nwere kaba ga-esi wee mie ka a kpochapụ dị alụ ka o denye gị nsogbu mgbe ndụ ga-atọba gị ụtọ. Gba nne gị na ịgbaze nne gị ọmalụ ka ya esele gị. Ọ bụkwa ibe na-ezo ezo izo onye ezi taba ahụfụ ya. Hello. Odogwu nwanne m. Deje. Enwere onye nke a hụrụ m onye dị n'elu mmadụ kedu ihe a na-eme ya? Onye dị n'ala nwunye mmadụ. Onye dị n'ala nwunye mmadụ bụ ụchụkọ ya awụ. Ụchụkọ ya awụ nke a abụsịrị alụ mana ụchụkọ ya awụ. Ka onye nwe nwunye chi na ọ ga-achọ ka ọ maa amụma ihe ọ ya eme ya maka iri na nwunye. Onye mee gịnị? Onye di nwaanyị chọrọ ihe ọ ya na-ajụ ma nwe ihe ọ ya eme ya maka ime ihe ọ mere ya ihe dị na nwunye. Ma ọ nwere ife ọ ga-eme kọwalụ m ọfụma. Onye dinara nwunye ya edina na-ajụ ife ọ ga-eme ka ọ bụ onye dinara nwunye mmadụ edina na-ajụ ife ọ ga-eme. Onye nwe nwaanyị edina. Sikere ife nya ga-eme. Onye nwe nwaanyị edina fọdụ patị na ịchọpụtago na nwunye gị gbalụ n'ilo ịkwụsị ili nri ọ na-esi n'oge egbu gị. Ọ ya akpụta ewu eje na ndị ichie ejewe mmebọ ife ogwu ọ na obulu ọjị confess ebe o mere na obu ndị ichie agụ ọjị
kwuo na ọma mmezi ọzọ agọghapụ ya before ilibe nri ọ na-esi wee mmekọba with the woman. For the fact na ịmụ alụ na ọgbalụ n'ilo ị na-edina ya ọ bụ obstacle to you and your children also. Business ga na-ada. Olesimo ngini ya bụ izi onye ga o ji wee bụrụ mgbe gboo na-abụ ịgba nwunye gị na-abụ bebe ka oje nne ọzụzụ ọ nata o weta ewu maka na ịmara ihe o mere mgbe ọ na mana nwere ya dị mmanụ ya eme dị mmanụ dị na nwunye ya mba kedu ibe ọ ga-emezi ya rapụ anya na nechọ kpụrụ ya nụ o nwere ibe ọ ga-eme. Daalụ. Hello. Ya nna daalụ. Ekene m. Deje. Mmiri onwe no question nsi ka dị now. Mba kedu question dị ebe a? Biko o nwere nwanne m nwaanyị ahụ adịghị ọ na-aya ọya pụọ ewee jekwa afa ewee na-asị na o mere abortion na o wepụrụ nwa nwoke na ọnya bụ ihe na-enye ya nsogbu mana nwa anụnwa a na-ekwu ihe nụnwa na-akọwa ahụ akọwa na-aṅụ iyi si na ochekwuru nwoke na ochekwunube nwoke ee na-aṅụ iyi na-asị na ochekwuru nwoke so ewee jekwa akwa afa onye na-agba onye dibịa wee si o mere abortion na mmiri na di mmiri etụrụ ya ime wee nwepie wee sị ka njụọ biko ihe ahụ ọ dịrị di mmiri etụrụ ya ime wepụ ya n'ụwa na mmiri na mmụọ na dibịa di mmiri etụrụ ya ime na mmiri o wee wepụ ya na mmiri na ya akpụrụ ya arụ mmiri onye dibịa ahụ bụ asị ka ọ na-asị onye dibịa ahụ amaghị ihe ọ na-ekwu ndị ọ ga-asị gị na nyanwa ga-akpụ dị alụ ọgwụ ya nyanwa ya akpụ arụ mmiri ego ka ọ chọrọ ya wee tepụrụ ọrịa ndị mmiri ego ka ọ chọrọ na di mmiri ya na-enyekwu ya nsogbu ego ka ọ chọrọ wee sị na anyị eji ego wee kpụrụ ya arụ mmiri wee tụọ na egwu ahụ isemegwu ka ejikwa ya arụ ọrụ mmiri ọchịchị n'ogbu egwu ahụ ewere ya kpụcha arụ mmiri eweziela ọkụkụ wee setụrụọ ndị mmiri dibịa na-ekwu ibe ahụ bụ ego ka ọ chọrọ n'aka gị uche gị ga-adị ya eji ewu alụ ọlụ mmiri amara anụrọ m mbụ na mmadụ tụtara ime na mmiri tepụ ya wee jee kpụọla ya alụ nna m agwara m ụdị ya achụgo nne mmadụ na-abụ achụ m na ha nọ n'ụdị ihe ahụ na anaghị akpụ arụ mmiri onwe ụdị ihe ahụ ọdịrọ okay okay thank you ọ dị m onye ama na-eji m ụdị ntị hello daalụ ka gị ime uche m dị na be gị ọ dị mma esi achọ ikwesị iwere ike ịchụ na gịnị kedu ebe ọkwa na Ọnịcha gị nọ n'Aba ije agụ ukwu nri ịjụọba ndị na-akpụ alụ ije ga-akpụchapụ alụ na chedị gị ka spirit dị na chedị gị nachi ya azụ na ịdala iwu biznes anụrụ na chedị dị na nwaanyị ọsị ya bụrụ nwunye gị sị gị ka unu were kwiki imekwenye na chedị gị imere nye spirit nọ na chedị agba ọsọ na biznes ọ bụla bụ spirit na-akọntrol ya jee gị ije kpochapụ alụ na chedị gị ka chedị gị gaba agaba na nri agụkwu nri ndị agụkwu nri bụ ibe na-akpụ alụ
Agụukwu nri Agụukwu. Ịda anụ ịnụ nri afọ before. Mba jụọ ndị side enwele ebe a na-akpụ alụ na aba enwele ndị na-akpụ alụ side ya jụọ fa na jụọ ndị na-eme omenala ga-agba gị. Hello. Good afternoon. Daalụ gaa gị ime. Okay. So along the line, about 2 years ago, so I got to keep an come never fear. So now chance along the line, made the great Latina with them. You with the Koyama. The Tom Baha, what happened at all. So, and the money the girl can of walk to now. And my line, they are but I got in the hour, and let them open to her. So, after before this thing, I will come there to now. Which I will from the beer. So, this mistake I saw that one. Jabualo. Okay. Daalụ. Hello. Ya nna daalụ gaa gị ime. Ụmụ ajụjụ ntụ eju na-ege nkụzi gị. Ụmụ ajụjụ ntụ biko onye nwere nwaanyị mmiri nwee mmekọ ụdị na ya nwee mmekọ na-arụ ọ dị mma ka ọ dị mma maka na ọ na-eme o nwere mgbe ọ ga-abụ mmekọ na nlọ bụ aja ka ihe eje chụọ na mmiri jee chụọ aja na mmiri. Okay. Yes. Hello. Nna daalụ gaa gị ime. Biko o nwere ntị eju ma ọ bụ na ozi ya zitere ya. O nwere ihe nchọga nkọnfam mana ọ bụ na ozi nke zitere ya. Mgbagadi ya dị ya. Ọmụ agụrụ m na be bifo agwatago m okwu ma gbasatara ya gbasara be nna m ma nwachi na si abịa nna m. Ọ nwere gbatara okwu ya mbịa na be. Na-eche na chi ebe nna gị. Yes, anọ m na be my mother went to. So after that, I'm tolitere na anụsi some things na ọlọgụ. So mụ adazi ojo my ndị Ebe anyị nọ mkpọtụ na-eme ebe a mkpọtụ na-eme that place. Oh, please. Ị nọ na moto? No, anọ m na step. Ị na-anụ nnekwu na? Mgbakwube. So there's my parents in this room. So na kwa yin lokaci na ma go communities na kuma mu ban nan na ebe na ko waran kan share mai da so ana go na ban na wannan ban mu na anasiya so na ban na ban nan na yin nan ne na mu Na nwa ihe nna gị mee n'isi your mom. Ma gị chọrọ ịnachi ebe nna gị a. Ị malụgo ebe nna gị a. Ọ bụ na nke na ya na-ekwu jee fọs ọnya ka ọ bịa mee ibe n'isi your mother. Gịnị ya ga na-emeka ibe azụ onye tụrụ ime gị na onye tụrụ ime gị ka ọ bụ until na ome isi n'isi your mother wee nụbazi ọ bụzialụ nna gị. Daalụ.